Ojogwiye ade Ojogwiye ade Eze-Ana Ugochitubelu Oraifite Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu ọnwa jaja ndị okenye dịka anyị fọdambaki ndị okenye anyị fọdambaki fọdasi kala aka ụgọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka dịkwa mmanụ Ugochitubelu ekweghị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ Africa, the first son of God. Anwụ na ngwọ maka na nkwụ na-abịa. Abịara nke ụbọchị tata ka m mepee gị anya, let the bandage fall, maka na ihe ịmara is only a mystery to you and not to all. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-esonyere m n'oge awa nke eziokwu, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite, afa nji wee chi ọzọ Eze-Ana. Abịara n'ụbọchị taa ka m kọwalụ gị ihe nkụzi taa ama eto ogologo nnukwu, mana achọrọ m ka m mepee gị anya ka ịfụ ụzọ. Mana bifo anyị gaba n'iru, o nwere ọkwa one ma one dị mkpa na mma ama maka ndị na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba. Ọ ka na-aga n'iru. Aja mbunye elu, aja ịpụta ihe, aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Esigo na aja a wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Aja tata na ọnwa montu a Nọvemba mere exactly 2 years anyị bidoro ịchụ aja na temple. Ana m agwakwa gị na o nwere ndị na-esonyere anyị na aja bidori na mgbe ebidori ya wee ruo taa. Fata o nwere ndị na-akwụnyere ụgwọ every year ọbụla ha akwụ ụgwọ till the whole year maka na ike dị na aja.
mana anyị abụrụ ndị na-esho testimony na social media. You know why? Onwere uru ọbara bụrụ ihe anyị ji bịa. Yes. Ana m achọ ịgwa gị na-esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu ka esi esonye na aja abụ ịfọwọdụ ya 3 prayer request, email donation token to the account number. Echatije m na WhatsApp agwa nga other details I need from you in order to book you. Etu esi achụ aja abụ anyị na-ewere ya prayer request debe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla wee ganye n'ụbọchị anyị ga-achịkọta ya. Sọọsọ ndị so na aja na-enweta ihe onyonyo nchịkọta ya. And also na WhatsApp ka ị ga-afụ ya, nwere ike ịfụ ya ebe ọbụla na social media. Nwekwara ike isonye na aja ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu zuru mba dum. Then echatije m na WhatsApp agwa nga other details I need from you in order to book you. Ụbọchị a na-achịkọta ụbọchị ikpeazụ n'ọnwa anyị na-eje na mmiri je chụọ aja dị iche iche. Mesara ka bịakwazie na temple chụọ aja to entities of powers wee mesara ka n'afọ mmadụ dum gbuo ebu wee mesara ka n'aka mmadụ dum so na ya bụ aja. Ịchọ isonye na ya bụ aja ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi ma ọ na o nwere ajụjụ ọbụla dị mkpa, send yalụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Isend the message na WhatsApp, I will respond. Mana ọ bụrụ na ịkpa akpọ ọ bụrụ na m ji ihe n'aka my PA will pick it. But I can tell you na ị ga-enweta response almost immediately. Then nke a bụ ihe kwesịrị ịma. Nke ọzọ ọ bụrụ na ị na-anụ olu m sere Eziokwu TV, ọ bụrụ na ị na-anụ nkụzi laikiri ya ma ọ bụ na o nwere nkụzi ndị ọzọ anyị na-akụzi kwa ụbọchị ọbụla n'ọdịnala Igbo ị chọrọ ịma ma ọ bụ isi alụ ndị mmadụ, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite efu ya. Anyị nwere over 1000 lectures na ebe anwa nkụzi anyị na-akụzi over the years. Ọ bụkwa ndị na-watch from Eziokwu TV, o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a bụ Eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ ka ishigharịa mmadụ, jee na Ugochitubelu movie productions ị ga-afụ ya. Ọ bụrụ na Igbo movie, Nollywood movie, jee na Eziokwu TV Nollywood movies ishigharịa ndị mmadụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ị na-eshi ya na-agwa ndị mmadụ maka meseji anyị, asị nke ọmaka mere gị ise. Ọkwa ọzọ dị mkpa bụ echefuna na my birthday bụ 1st of December. Ọ bụrụ na ị na-anụ olu m ya invited. All annual feast anyị na-eme na festival at the temple every year, all of feast ka ọ na-abụ. Ọ mgbe anyị ji emekwu mmemme friends of the temple na mmụọ na temple a na-akpọ Oraifite. And my special birthday na-eme every year. All he kwesịrị ịma. Then you are invited. Nke ọzọ si chọrọ ịkọwa maka ya bụ ị na-anene anyị na-agwa ndị mmadụ gbasara ihe ọrụ anyị na-arụ na temple. Ka Chukwu Okike gọzie gị mgbe ị na-eme nke a. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa. Nkụzi anyị ji maka ya bịa bụ ọma etu ogologo mana ige ntị ị ga-amụta something. Ihe anyị chọrọ ka nkọwalụ gị bụ na Africa, the first son of God. Yes, ama na ụfọdụ ndị mmadụ ga-achọ ka m kwuo na Europe, mana ọ bụrụ eziokwu, mana gee ntị. Do you know that civilization started in Africa? Do you know? Even na iwetagoro the ancient book gụbịa ma ọ that your Old Testament iji, yes, nke ahụ iji egwukwa ihe niile ị na-agụ ebe anwa. You just boil down to the stories of the ancient time. Na Nwube temple, na Nkwada temple, na mmeri emeriri ụmụ Israel na mgbe ha gara inyebe oru na Egypt. Gentị ma aka ọrụ maka Moses. Achọrọ ka ụmụ ọgwụkwụ na civilization started in Africa. Gịnị kpatalụ ndị ụmụ Israel ji wee jebe oru na Egypt? Mụ maka na, do you know that the first Mahadum, the first university was built in Africa? Do you know? You can go and verify. The first university was built in Africa. Do you know that the Plato, the Aristotle, the Kama, and all these great philosophers of this world, do you know that the Aristotles of this world, Nandozo, do you know that they schooled in Africa? Do you know?
mana ihe ndị ọcha na-eme ndị anyarị na-eme ya na-abụ ha weta ihe bụ originality ya bụ Africa, they will seize it, rebrand ya, then claim one obido from them. Onye akpata na the Aristotles of this world, they took philosophy to Athens, and they will be telling you Athens is na Greece, and they will be telling you that na malite amamihe nke ụwa bido na Greece. Onye gwara gị kere onye kụziri enu? The great minds, the great philosophers is in Africa. All na Africa ka a na-enweta amamihe. People that gụrụ akwụkwọ na Africa, train on Africa, they are the wisest. Ka mmakwana ga-atụ ịlọta mgbe a na-akọ akụkọ maka Jizọs na akpọ nne na nna ya mgbe Mary dị ime na o jere na Ijipt, n'ọkpọ ya nwatakịrị wee jee n'Ijipt. Jizọs wee too n'Ijipt, wee jee akwụkwọ n'Ijipt, nwee mmụta n'Ijipt. Onye kpataziri mgbe o tolitegoro bụrụ mmadụ lụzie oge ikwu okwu na sinagọg. Mgbe ọ nata na sinagọg na-ekwu okwu na sinagọg, a na-asị kedu ka nwa amamihe ya tụọ ndị mmadụ n'anya maka mmụta o nwetara n'Ijipt. Na mmụta o nwetara ọ bụrụ a philosopher of his time. Ya amamihe tụọ ndị mmadụ, amamihe o nwetara na Africa. Iwọchi ya usoro okpukpere agba ochie, ịfụ na n'omume ha tụ si eme rhyme with etu esi African concept and way of worship. Maka nwuzie gị maka ụfọdụ ndị mmadụ ga-asị gị asị m make a point, maka ndị a na-asị make a point ma ọ bụ ndị na-asị olee ebe ọ dị n'akwụkwọ nsọ. My dear, jee na akwụkwọ mma saịtịrị gị Genesis chapter 2, saịtịkwa Genesis chapter 4. Ije na Genesis chapter 4 ka mbido ebe anwa, Bible nyere account of 2 times e created mmadụ. Na Genesis 2, ime nje ekwo through Bible, ihe nje ekwo through Bible achọ m ikwo through other great books, maka nkwo otu bie ya asịrị maro and ọbara make any point mụ iji ihe maro wee marụ ga to mmeji ihe ma. Ije na Genesis 1, Genesis 1 ka Genesis 2 sorry, ị ga-afụ ebe Chukwu okike na-asị mmadụ ha jee n'ụwa, ha meri ụwa, ha dominate kwa ụwa, ka ha bụrụ Lord over ihe Chukwu kere eke dị n'ụwa. Nke a bụ the first mandate oge o kere mmadụ. Ije na Genesis 4, ife ebe ọ na-ekwu gbasalụ na Chukwu etu o si wee kee Adam and Eve. Ma remember na Genesis 2 ekwu na Chukwu okekere mmadụ wee nye ka ọ bụrụ ka ọ dominate the world, ka o ruluo dominate rule prosper and everything multiply. He did not mention any human name in Genesis 2. Go and verify. But the second account of okike mmadụ bụ nakwa na Genesis 4. N'ebe a ka o kwuru na o kere Adam and Eve. Na Adam and Eve a wee mụta Cain and Abel and Sat, nwanne ha nwaanyị. Mana ihe nchọrọ ka nkọwalụ gị ike iwee malụ na civilization started in Africa bụ na mgbe niile all Africa with the first world power enwere, because civilization started in Africa. Africa dominating because now Africa bụ the head. Ada happy isi aka wee na-agba orio. Onye akpata dị ije na Bible efe ebe a na-akọ akụkọ ndị a na-agwa akụkọ gbasara Egypt. Deetu ha si wee jebe oru n'Egypt. So everything about Moses. Echefukwana akụkọ gbasara Moses. Na Moses bụ nwa nwaanyị Israel ụmụ. Maka na efere nyere ọda wee were ejewe jezuo na n'akụkụ mmiri. The princess of Pharaoh wee fụ ya wee kurie wee baa ya nwa agụtarụ n'akụkụ mmiri. Simple means Moses. Moses means nwa atụtarụ n'akụkụ mmiri. Etu a ka o si wee kurie wee ruo ezie na royal family. Etu a ka o si mecha wee kpọrọ ụmụnne ndị bịara igba oru dekategari wee kwuo okwu na befa. So mgbe anwa ọsọ enotukwara
na mgbe a na-ekwu okwu na a ga-egbu ụmụazị maka na the Israel na ndị Juu a na-ekwu nọ under the leadership of Pharaoh. Mgbe a na-ekwu okwu na-asị na a na-egbusi ụmụaka Herod maka na civilization a bidoro n'Africa mechaa ọnwụ na mgbe agha oge nwere ihe na-akpọ Roman Empire. Yes, na Roman Empire mechakwa wee na Greece Empire, this Greek this Persia Empire. Kedebe Persia. Persia Empire bụ Iraq and Iran axis ya Persia. Ọ ha nwa bụ ndị defeatiri ụmụ Israel wee wekpụrụ ha elofuna na ndị ahụ ndị Iraq and Iran abụ ụmụ nwanyị Afrịka mụtara Abraham. Yes, akpọrọ Ishmael. Na mgbe Abraham mechazi wee chọta ka ọ chụpụzie nwa agbọghọbịa Afrịka gbarụ ya na nwunye bọyị, o mechaa wee nụọ ya, o wee mụtara ya Ishmael. Mgbe ọ bịadozie nwunye, ọ bụrụ taa ka ndị anyarị gbawara anyị mgba, nwunye wee wewe anya ọkụ na Nwamedi ọsọ iri enụba bụ nwa Afrịka mụtara nwa nwoke akpọrọ Ishmael. O wee si die ga chụpụ ya. Ọ bụrụ taa ka e were ya ekwo ọnwụ na ịmara, e wee chụpụ ya ya n'ime ịkpa ka agụụ gbuo onye na nwa ya. Mana Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye na-afụ ụmụ Afrịka n'anya sịrị mba na ọma eme. O wee mee mmiri wee mepụta na ụmị, wee wel adịghị ata ata n'ime ịkpa ime desert. Nwaanyị a wee sustain onye na nwa ya. Side ebe a jeziri fa wee ọha nwa bụ the father of Asians in Africa today. So mgbe ha dominated Iran and Iraq axis, iwe ihe mere ha dị ha n'ahụ, ha wee buso ụmụ Israel agha wee merie ụmụ Israel, wee kpọrọ ụmụ Israel niile wee kposa ha all over the world. Enwere ozi map of Israel, enwere ozi ebe ọbụla ndị Israel litere. Ọ ka 1947 ka ụmụ Israel ndị Europe traces of ụmụ Israel, maka na mgbe ahụ ọ kpọpụrụ ụmụ Israel all over the world, okporo ndị Persia ndị Palestinian kpuchie obodo niile ahụ ndị Israel bi. O wee ruo 1947 ndị Israel wee nụọ ọgụ duto na America na ndị Europe select trace some of their route wee make a small space wee dowe ha wee nụọ ọgụ wee recover ebe ha bi taa, including that year known Bethlehem is still under the control of Palestinians. Go and verify. So etu a ka esi wee so ha dominate ha. Mana ihe na-achọ ka nweta ebe ahụ na civilization started from Africa. The Pharaoh was the king of the world, so everything started there. So Africa ọ bụ uri anya. Ihe amara ebe a sịrị na mgbe ndị Romans na-achị ndị Juu na-achị ndị Juu, gịnị ka ha mere? Ha wee na-asịzi na na-egbu ụmụaka. Ha wee sisi kpọrọ nwatakịrị a na nne gbana Egypt gbanata Africa, maka na Africa dị civilized. Ebe dị civilized ka a na-agbapụ a na-agbaje ọsọ ndụ. Ebe dị civilized ka mmadụ na-agbaje na ọsọ na-achụ ya for protection. So ọnya ka anyị gwa na Africa wee anyị gbagbu ụzọ wari anya, maka na civilization started in Africa. Ọ bụ na ị nọ mara o nwere mma akọwara kama m ihe na-abịa n'obi kịta. Ihe na-abịa n'obi wu make a point. Ọ bụrụ na anyị bụ ụzọ bido wise ndị ọcha ji wee ka anyị mepee mma agwa gị ya aṅụ na ngwọ, maka na nkwụ na-abịa. Ihe o meziri mụ na ha niile ma ka Aristotle and Plato and everything, the school in Africa and the amamihe nwetara n'Africa ka ha ji wee na-aga. Ka njụ oge ajụjụ, have you asked yourself this Igbo adage ị na-anụ? Ọ bụrụ na ị listen or meditate here na those Igbo adage ị na-anụ, inu ndị Igbo a sị na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu, ọkwa eziokwu. Now have you meditate ya n'okwu ndị a? Meditate edozi okwu ahụ ị na-anụ, philosophical quote of Aristotle, Karl Marx and everything, all of them, Plato's of this world. A4 similarity. Have you asked yourself, those are our forefathers, as in a mahadum certificate? Kedu ihe nyere ha wisdom ha ji ekwu okwu inu ndị a? Ife adị akọ n'ebe ọ si adị, amamihe started in Africa. Now ihe na-achọ ịkọwara gị ka m bịakwa na Bible.
maka na ọ na-asị na ọnwụ na nwata a na-emetụrụ nwata awọ, a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ na okwute yi. Yes, so onye na-achịkwa nkịta bụ na mgbe anwa abịalụ na Genesis chapter 2 chapter 4 ebe a gwara anyị maka Adam and Eve, ewee si na-ebu ụzọ wee kpụọ aja, ọ bụrụ Adam, ebe ekusa ya ume. Ana m achịkwanye the second account of second man created, ewee si na-ekusa Chineke wee kusa dawo nke second man abụ Adam ume, ewee si o wee dị ndụ, ewee mesi ewee si ya na Adam mere ka Adam lahụ ụla miri emi, ewee mere ofu mkpịsị nkụ n'akụkụ ya wee kee nwunye otenita wee fịa sị o nke a woman ọgbụ si n'ọkpụkpụ m, ewee nyecha akaụntụ ụka wee kọọrụ gị etu esi mụta Ken and Ebel and Sat. Ọ bụ eziokwu. Ihe m na-ajụ gị, mgbe anwa Ken na Ebel sịrị ka a chụọrụ Chukwu aja, ewee nye bụ na Ken ji ewere ji lelele wee chụọ Chukwu aja maka na ọ fama. Ebel wee wee hunter wee je kpata anụ kara aka wee chụọrụ Chukwu aja. Sorry. Ewee sị na aja ahụ ọ chụrụ Chukwu na Chukwu nke nabatara nke ya, ekwere wee bịa nwanne nwoke bụ Ken wee gbuo nwanne ya. Ewee sị na ihe ahụ ọbara ahụ ọ kwafuru n'ọkọ soro cry for help in the throne of grace. Ewee jụwa Ken ajụjụ sị ya, Ken kere nwanne gị. To cut the whole story short, ịma the story, yes, ọ bụrụ na Ken bụ nwanne ya. Ken wee na-asị biko si egbu ya na anya ndị mmadụ ndị fụrụ ya nụ na ha ga-egbu ya. Jee gụọ Baịbụl gị ahụ ọfụma. Ewee sị na Ken wee nawa obodo a na-akpọ obodo Nod, NOD, go and read their Bible. Iso na ndị na-etogharị na-adị agụ Bible, go and read it. In my house, young Bible, I read. Though I was once a Bible scholar anyway. Now, obodo Nod ka ngwa wanted. Ọ bụrụ na o nwere human being ndị Afrịka bi na obodo Nod, ọ ma enwe aha. For a town to have a name, go and read their Bible. Na Ken na anwa wee si na obodo Nod wee si na mmadụ anya fụrụ ya na mmadụ ya egbukwu ya. Ya kedu ndị ahụ ọ na-erifa as human being ga-egbu ya? To show you no nwere another place human being na-eme exist for Africa. Now o wee sị gị, and again bụ na point m chọrọ ime maka ndị na-asị make a point. For obodo iwu obodo Nod, gaa read their Bible, ị ga-afụ na Ken mention whether obodo Nod for a town inwe name pụtara na o nwere ndị bịa maka na mmadụ na-ebiri n'obodo wee baa ya aha. Maka na mmadụ nwe obodo ewu na-ata, mmadụ nọ wee baa obodo ahụ aha, obodo ahụ wee bụrụ obodo Nod. Ihe ọ pụtara for that obodo ahụ iwu obodo eme ihe obodo. Obodo abụrụ nne na nna like Adam and Eve na ụmụ ya. For inwe obodo Nod, the town of Nod, ihe ọ pụtara na enwere group of people bi there wee form a town akpọrọ Nod. Now, Akuma established God no nwere another group of people may exist before that the Adam and Eve of ndị mụtara ndị aja. Ịghọtara ya? Now, o wee bụrụzie na ọsịrị asịa ji obodo Nod. N'obodo Nod anwa ka o jelụ wa Afrịka wee nụọ nwaanyị. Nwunye ya ijikwa onwe koro onye ọnụ wee mụta nwa, wee ruo n'obodo ahụ pụta ka o setụrụ na saịdị anwa, o wee mụta nwa anwa wee baa nwa ya anwa Enoch. Maka aha ọ bara first son ya a na-akpọ Enoch. Go and verify na go and verify gụọ ya. Ịchọ ịgụọ Genesis 2 egosi ya ihe na Genesis 4 gụọ. O wee sị oke wee baa nwa ya anwa Nod, ịgụọ from 4 gụrụ gbadaba. O wee ruo na afọ a wee sị ya na wee baa nwa ya anwa Enoch, wee wubezie obodo ebe obi ba wee baa ya Enoch City. Mgbe o reziwere family ya, ajụjụ m bụ kere ịmụrụ na o nwere nwata nwaanyị ọzọ ọnụ eti ha na akaụntụ maka na ndị ọcha na-ede account of the whole world event adedota Africa. Ị chọrọ ka ha bulo awa trumpet kwuo na anyị bụ ụzọ ama na ọ bụrụ ihe ị na-eche maka na ọ dịrọ possible. Ha na-achọ ka ha nwee superiority over Africa. So nwere mgbe ị na-eme expect ka ha dee si na Africa ka o si bido. They were silent about that particular agbụrụ, that particular town. Ha enwerozi in details ịkọ maka nya bụ agbụrụ ndị bụ ndị mekiri ndị Nọdụ ahụ.
they focus attention na ha bụ ụmụ Adam and Eve, focus wee ebe o si gbata ha na ebe ha si wee bido. Mana ana m achọ ịgwa gị na Ken ajere na n'obodo Nọd wee fụ nwaanyị ọ nụrụ, nwunye nwaanyị ahụ wee biri, nwaanyị ahụ wee mụtara ya nwa izizi ya na-akpọ Enok. O wee fụọ mmụọ wee si na ọ bịa na-emuzie data ebe ahụ o setụrụ na mba Nọd, gbabazie ya Enok City. Arafa nwa ya, he named that particular city after his first son. Go and read it. So ihe na-achịkọwara gị bụ ebegodo nga establish now na-enwere another creation, and edotakwa ihe ngwara gị na ebe na Bible account enyere 2 account of creation. Na Genesis 2 enyere account na God created man wee gwa ya jee go and dominate and rule and multiply, procreate. Man, o mention on them of that first creation na Genesis 2. I can tell you, they are Africans. O wee kue nke anwa, o nero ha awa ha ya je dominate ya. Then o wee banye na Genesis 4 wee kwuzie maka another creation of another people osi no ọbụrụ abụ wee kunye ume nke bụ ada, nke ahụ mention on them ha. And no ebe anwa from that ndị nke nwa Adam and Eve anwa ka esi wee sị gị na nwa ha bụ Ken travel to the other first creation wee nụọ nwaanyị. Ịghọtara ya? Ihe na-achịkọwara gị bụ na Africa has been in existence. Now ama m ihe na-abata n'obi, ihe na-abata n'obi ọ bụrụ na Africa wụ the first son, ọ bụrụ na Africa bụ diọkpara, kedu ihe kpatara Africa ji wee ka na-anachighị azụ development wise? Ọkwa ya ka akọwara gị ajụjụ ihe na-ajụ nọ ka ị nara obe nna gị jụọ diọkpara nna gị ma ọ diọkpara nna gị ha. Nwaanyị diọkpara ji wee ọtụtụ o ji dị ka asị na diọkpara na-aka ada ogbenye, ndị na-esie bụrụ na-abụ ọgaranya. Ejigo nna gị ma ọ nwanne nna gị kpatara o ji adị ka diọkpara na-aka ada ogbenye. Eme ihe kpatara ya? Yes, diọkpara na-enwe more responsibility. Kpatara ya ọ gosi na ọ na-abụ before ya kpaa chi kpaa aka ya chi ejiri. So mgbe diọkpara ga-anọ wee na-etake responsibility of the huge burden as the first son, ire ezi ụmụnne ndị ọzọ. O nwere ike ma ya nwee ike n'ọnụ ụlọ nedo ụlọ anya zipụ obere nwa ya jewe obodo oyibo, nwanne ya nwee ike butezi ike ọ dịka asị na diọkpara na-ada ogbenye. Kama na onwe ndị na-ajụ ya ajụ a. So diọkpara nwere spiritual and physical burden na-eme na most diọkpara, asọkwa nnọọ diọkpara niile, na most diọkpara na the burden na-eme ha overwhelm. Ha nwere ike ma ha nwere ike wee dịkwa rich ka the younger ones. Ịghọtara ya? Maka diọkpara nọ ka nna. Onye bata na Anambra, fọmat Anambra ji wee nọrọ ebe ha nọ na mgbe agha na-agwa gị early 70s and 80s. Diọkpara na Anambra ada eje akwụkwọ, ọ itolite ije gbaa bọyị, iji agba bọyị bọyị nwere ọgụ nwaanyị esowu second parents. Ịgba bọyị isokpata ego, ịbịanyere nne na nna ya aka wee zụ ụmụnne gị ndị ọzọ. Ọ bụ dị diọkpara na-ebu gbaa. Na ị nwekwa ike jụọ m sị nwaanyị gwa na development wise nke ntị anyị bụ warrior ọ adị ama fere aka. Ọ bụrụ na ị mara Afrịka mgbe anyị na-eji obejiri na ihe ndị ọzọ wee na-echekwa awa teritori adị ama anyị aka. Ọgụ mma, ọgụ ụta eke akpọ Afrịka gburu. Mere ka m gwazie gị ihe mere. O nwere ihe chọrọ ịjụ na ihe ị na-ajụ nwaanyị ndị mbịara ndị the second ndị anyarị ji bịazie kazie Afrịka dị develop. Ọkwa ihe na-ajụ akwụkwọ gwa gị aṅụ na ngwọ maka na nkwụ na-abịa. Ihe na-achịkọwara gị ijugo onwe gị nwaanyị ekperima. Ụfọdụ ndị ekperima ji abịazie na be mmadụ zuo mmadụ, zụnara mmadụ were ego ya niile o debere na akụrụba o nwere na bịa gbanaba. Dozie imi na mbịara na-achị eze. Onye ori a na-eje na be mmadụ je wakpo onye ọbịa na bie nakọrịa akụrụbịa wee naba. Dozie imi na onye ori egbuzi onye ahụ dị ọbara. Ọ bụrụ ya ihe mere n'ụbụ na ndị mbịara mara na Afrịka bụ mma na ụta ka anyị ji anụ ọgụ etu ọ dị n'anya Adam na olden days. N'ime ife ha mere n'uto na ha bụ ndị na-apụnarị mmadụ ihe. Ha bụ ndị bịara n'Afrịka ka apụnarị Afrịka ihe Afrịka ji dị ebube. Have you asked yourself ife adị akọ n'ebe ọ na-adị? Have you asked yourself why is it that Africa nwere the best weather, best farming land,
best environment, best weather, best mineral deposit. Have you asked yourself, Makan Africa with the first song? Tupu okike 45. Etu ajo bara je nweta the land shop eziokwu. All Africa with all the mineral deposit of this world in Africa. Onweze nke ndị ọzọ mere ma nọ nye bụ ike nyebi ha. Yọtara? Yes. Now Africa na-ekwu ụzọ ewelu. Anya ka anyị take the best weather climate, the best everything, the best everything. Nke fọziri n'ọnwụ nke ha kere. Yọtara? Now ihe chọrọ ịjụ nwụ na ịnwekwara ike jụọ m sị m why ndị a ji wee desire development, also development aka ihe ka ngwa ihe mere nụ na ndị abụta ka ha kwuru ekwuru iwu etu ahụ esi wee kwuo nwata nwaanyị Afrịka ekwuru Sera ji wee chụpụ ya Haga ya na nwa ya Ishmael kwa ọnwụọ ọ bụrụ taa ka ha kwuwere Afrịka ekwuru ọ bụrụ taa ka ha gbawara Afrịka wọ ime ihe ha mere ha amadugo na edi oli wee ha ga-eji wee dozi be ha ka be ha dị ebube bụ na ha bịara bịa zuo Afrịka ori ma sịa n'onu be anyị ha bịa zuo Afrịka ori ime ihe ha mere ha amadugo na ọmụma na ụta ka anyị ji anụ n'ụtọ na ha nwa bụ ndị chọrọ ịbịa pọzesi anyị ihe ha nwere ha kwadozie akwado were egbe more sophisticated weapon wee invade Africa welu African world wee na-aba ha edozi ebe ha. Have you asked yourself why Belgium ife ha mere ndị Congo fact ha shiala na Africa among themselves they looted from us. Ha zuru anyị ori wee were ihe nna be anyị wee jedozie ebe ha asịsị ekwu na nya ka m na-ekwu ihe a ihe nna achọ ịkọwara gị bụ na ife ha mere bụ ọnọdụ etu a ịnwa na onwe gị landlord na be gị maka na ị nọrọ onwe isi na onwere onye tabiri o mechie ofu mbụba ofu ekperi ị na ọda ka ọ bịa nara gị ihe iji o wee jee kwado onwe ya akwado ka o were ihe karịrị ihe ị nwere maka ama na gị ụdịbi ụlọ ị nwere machet na ọkwa eziokwu onye ekperima bịara ịbịa zughị ori ga-eji something ka machet ka o nwee ike wee nara gị ihe ị nwere o mere ya ka ọ bụrụ na onye abụọ ga na ihe onye a ga-emedu wodo chọọ egbe ka o wee bịa nara gị disposesi ya gị so ihe ha mere ụbụ ha ma na anyị ndị Afrịka n'ọma na ụta ka anyị ji anụ ọgụ ha wee jejere gbodozie bren ha sị ka ha rụta something ga-eme ka a na-eze ha eze n'Afrịka ha wee weruzie egbe na mma before ha bịa the Benin Kingdom all the kingdoms enwelu na Igbo ka were be anyị ma ka function the Nri Kingdom ịmara na enwe Nri Kingdom yes the Nri Kingdom the ancient kingdom of Nri nọkwa na function eze nri na ife ha meziri ha buru egbe wee bịa wee surround some of these ancient kings ka ha subdue to their powers ịmara na eburu ndị mmadụ some fight enwere ancient fight ha fightere both the Benin Kingdom and the Nri Kingdom na Igbo mana achọrọ m ka m kwuwe much about it mana ana m achọ ịgwa gị na egburu ndị mmadụ ha ji egbe wee subdue our own African soldiers to surrender to their powers ha wee dispossess ya our kings of that time wee take wee bido chịba anyị colonize anyị gịnị ka a na-ecolonize ihe ọgwụ ihe a na-ecolonize na ha bịa were dị whole minerals dị na be anyị bu n'ebe ha wee dozie ebe ha ifụrụ mgbe a na-ekwu okwu na na-eselebrate eze nwaanyị England ka nso n'olu be anyị eze nwaanyị England ifụrụ ụbọchị esepụtara warehouse full of gold ha enwere gold ha enwere single gold site na London na UK ha enwere all gold miners enweta na gold post ịnwe na Ghana ofụma gold post ka a na-akpụ ya ịma ọnụ gold ha gbutesi na Afrịka ebe a colonize ka ha ji wee jedozie ebe ha ihe nna-achọ ịgwa na Naịjirịa mgbe ha bịara na Naịjirịa ọ bụrụ na Afrịka kwesịrị ide demand the restitution mgbe ha bịara Naịjirịa ihe asị na ha lụrụ rail and ụzọ ebe niile ha rụrụ rail wee bere iri to mineral resources ebe ha butere coal ebe ha butere ihe ọbụla mineral deposit anyị ha bụ wee na-abịa ha rụọ rail track ha wee nwee access ma ọ road ebe ha ga-esi na-ebu those mineral resources na-ebu na be ha all those mineral resources ya ha bụrụ ka ha ji wee dozie ebe ha wee makarịa be anyị ịghọtara ya achọ nke uche saa ime ihe ọzọ emere ha gbaa ndị be anyị n'oru ego ha detara n'oru na ego ha detara mineral resources anyị a na-asị ha naba na ha na-ekiki they should leave Africa ime ihe ọzọ ha mere ha wee were ego ahụ ha nwetara soro ego anyị kwa ka ọnụọ were ego oyi wel anyị
were go oil wells gosi oil well ha so that ha nagoro na be anyị si na ha nyere anyị independent the whole our resources and ọkwa na amụrụ ha ego. If that the masterpiece I use all formats I use ka do you know that our economy can be here na sustain ha? Go and verify. So imagine because of na ha bazuru ihe dị anyị if I na-akọ ebe ọ na Africa dị very rich ụdị ego na mpụ ha mere Africa eme na be ha hapụrụ ogbenye mbereke. So ha wee bupụta akụrụba dị na be anyị weruzie woje dozie ebe ha na-ekozi ịpụtazie ire asaịtịrị dị onye ihe iji wee kweta na civilization bido ebe ha na ha akaba anyị ma mma. Ihe akụkọ ịmụrụ ka ha si make their money. Ịmụrụ ka ha si make their money. Now more of the money ha ji wee lay the seed of their development today bụ ego ihe ebukọrọ na Africa. Ihe na-achịkọwara gị bụ na ejukwa onwe gị ka ịkpata Chukwu Okike ji wee gozie Africa wee nye Africa the best mineral deposits. Have you asked yourself why Africa dey enjoy the best weather? Have you? Ịmara na ọdị ọbụla na-ewe the best portion. Ịmara. Yes. So ihe anyị na-ekwu na because of the development if you lose kele ụbọchị alụrụ ya akwa the world largest and longest bridge alụ na the world alụ na China taa echi niile na-agụnye na ha karị mma. Ihe niile abụ ihe recent time. The London Bridge alụrụ n'oge Africa have been in existence. London Bridge ije chekie mgbe alụrụ ya ichekie mgbe ha invaded Africa ifu na-ege Africa ka edoro. Ihe na-achịkọwa Africa anya sound mmadụ ama eji because of na ya kpataziri ego ma na be develop sizie na diọkpara abụrụzi diọkpara. Ịghọtara ya? Africa wake up. Ihe na-eme expect ka ndị Africa ga na-edemand na-awụ from the world from ndị anyarị bụ restitution. They should pay restitution to Africans maka mpụ na ọtọnọ ha mere kama ime ịmata na ha chọrọ ime instead ha na-agba mbọ na-eti ndị ọchịchị na Africa mgbe ọ bụ na Africa na-eme election ha dị interested ife ha na-achọ ka ati nwe asụ ha. Ịghọtara ya? Ka ati nwe asụ ha ga-eme ka Africa ghara i-demand for restitution. Ihe na Africa dị iche ndị ha tichara ebe ahụ ndị ụmụazụ ha. Ndị ụmụazụ ha ka ndị be anyị ghara imewe agitate wee demand ba ka eme ka akwụ Africa ụgwọ mpụ na ọtọnọ ha mere wee megide na Africa. Instead of ka e wee mee anyị ka anyị wee gbaa oru ime ihe ha mere. Onye ka anyị so na ndị ụka erigo anyị front and back wee so na ndị ọcha erigo anyị na-afụ egwu anyị ji abata na ndị ọcha ride anyị front and back ime ihe ha mere. In order ka anyị wee ghara i-demand ba for restitution abụrụ Christian religion debere anyị si anyị na eluigwe ga-abụ ụgwọ ama ahụla na ntị nke a ga-etụgharịa ntị nke ọzọ ka anyị wee bụrụ oru si anyị na eluigwe ga-abụ ụgwọ. Mana ọ bụrụ na ndị Israel ndị Palestine tụọ obere bọmbụ ha ewere obere igwe wee respond nwaanyị na ha sị na eluigwe ga-abụ ụgwọ ma ọ tụọ na ha ntị nke ọzọ ka ha zụwa ha ya. Ị na-anụ ka onye nwanne ha chọghị okwu ha esend ya mizil mana a gwara anyị ụmụ Afrịka kpewe na ekpere Chineke eluigwe paradise gwa anyị ka anyị wee na-efe that their concept of iwu mumu gwa anyị na eluigwe nke anyị dị na ebe anọ nwere ebe a na-eje wee n'igwe anyị mana ha nwa dị mma eluigwe nke ha yegheta n'ụwa joto Paris bụ ihe alụrụ ebe a ebe anọ paradise on earth. Ha nwa chọrọ enjoy ihe n'igwe nke ha n'ụwa. Gwazie mụ na ahụhụ ndị Afrịka na o nwere ebe ọzọ anyị na-eje anyị ga-eje enjoy our own paradise. Ihe ha ji gwa anyị ha ahụ ka anyị chịkọbazi aka na-ekpesa ekpere na-eche ebe ahụ anyị ga-eje then ha nwa nọrọ ebe a na-enjoy their own na-enjoy our wealth African wealth without ka anyị ghara because ọnwụ na-akụnye anyị mkpụọ onwe onye mejọrọ gị tọọ n'ọrịa ntị Africa amenwe ike idemand bazi chekwuo anyị ụgwọ mmejọ emejọrọ anyị. Ịma ọ dị how systematic. Have you asked yourself ndị a na-ekwu okwu kịta onwe nwanne nọ UK kpọgoro ya na fon jụọ ya ka ụka dị dị ya. Onwe onye nke nọ Italy kpọgoro ya jụọ ya ha na-eje ụka ha amajikwu ihe ha dị na-ahụ formulated something ha nyere ka e wee mee ka ị remain no slave na-agwa gị nọ mgbaghara forgive don't do this ama aghọrọ atụgharị ha nwere ama ha na-atụgharị ihe dị na ebe ọ na-eze na-aghọrị ndị ọ na-achị ụmụ Afrịka teta n'ụla ihe dị na agwa na akwụkwọ kpọrọ sorry akwụkwọ arenjiri ihe agbara Eureka story akwụkwọ akụkọ ihe dị na akwụkwọ arenjiri ka e wee nwee ike mee gị ka e wee dị kam na-asị na ọ na-agba ọsọ n'igwe
na paradise nke dị n'eluigwe, paradise nke ha bụrụ idozigbe ha, paradise nke ha dị n'ụwa. Ihe anyị nye ha akwụkwọ akụkọ abụ ka Afrịka ghara ikwu okwu revenge, ka Afrịka wee sị na n'ọchịkwunu ha nwa n'onwe ha, go and take their own. Ọ bụrụ na ha bombardịrị gị with the fastest jet, mana nke gị asị anyị wee ndụ. Ihe na-achọ ịkọwara nwa Afrịka teta n'ụla, Africa remain the first son of God. Thank you. Dịka ị na-anụ ozi a, inwe ajụjụ na nkụzi a, sendịkwa m ozi na WhatsApp nọmba m. Ka m kwụsị ebe a. Ana m aga ọfọ n'isi ndị niile bụ ndị enyi anyị, ndị friends of the temple, yara children of the temple, yara kwasị n'isi ndị niile na-anụ olu m, ndị niile sonyere anyị na-achị ọnwa Nọvemba, na ndị niile ka ha rabụ ndị niile ga-emetụ aka na share button, na ndị niile ga-agwa ndị mmadụ gbasara anyị. Asị m ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie unu. Asị m na onye ọbụla sị ka o jee n'ụlọ ije ọjọọ, na onye agha ma ejelu osi ọnwụ na ọ ga-ejelu ya ngwụrụ. Asị m ajọ mmadụ sị na ihe ọma ụnụ anyị elu unu aka, ọnwụ na-egbu ajọ mmadụ gbuo ya. Ọ bụrụ na ajọ mmụọ ọbụla sị na ihe ọma na anyị elu unu aka, ihe na-eme ajọ mmụọ mee mmụọ ahụ. Asị na kekeka ya mụ na jiji ya mụ ụnụ. Asị m na ihe unu ga-eri ya bịa, ihe eri unu abịakwana. Asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogwu nwere mgbochi. Asị m na unu ga-ejere obodo n'oge anara obodo. N'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Agazie ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụ ndị enyi m, ndị m metara onwe m. Yes, ọ bụrụ na o nwere meseji ihe dị mkpa ị chọrọ isendịrị m personal, only WhatsApp message na my YouTube channel, na my WhatsApp, send ya 0805 78 37672. I repeat, 0805 78 37672. Since I hear also message, you can send it. Don't call on this one. Thank you.